Onitsha aha otu ndọrọndọrọ ọchịchị All Progressives Congress wee na-azọkwa gọvanọ na nhọpụta a ga-eme n'ime Anambra steeti n'abalị 8 nke ọnwa Nọvemba bụ Prince Nicholas Ukachukwu agụpụtala ihe dum ọ ga-eme iji wee kwụsị aka ọrụ ndị omekome ma kwụsị ogbugbu a na-egbu ndị mmadụ aghara n'ime steeti a. Onye nta akụkọ anyị Amaka Onwuzulike kọrọ na Prince Ukachukwu kwupụtara nke a na njem daalụ o ji wee garuo kansụl ime obodo Anaocha Aguata nke Onitsha North nakwa South bụ ebe ọ nọ wee gosipụta ihe atụghị ọchị na enwere oke nchakpa ntọrọ mmadụ nakwazi arụ dị iche iche ndị a na-ezote ugbu a n'ime Anambra steeti nke o kwuru na naghị egosi na steeti a bụ ihe nke ala anyị ya. Amaka ga-akọtọpụ akụkọ a. Ya bụ onye ji ọkọlọtọ ndị APC wee na-achọ ịzọ ọchịchị gọvanọ na Anambra steeti bụ Prince Ukachukwu kwupụtara na ihe mere eji wee donite ha na ọkwa ahụ wee nye ha ọkọlọtọ ya bụ pati ka ha jezọ ndọrọndọrọ a bụ na enyochago ha hụ na ha bụ ndị na-ekwu eziokwu, ndị na-akwụ n'ụzọ nkwụmọtọ na ndị na-eme ihe ka o si wee kwesị mgbe ọ na-anabatazi ndị ikuku ọma campaign team ka onye na-esoto ya bụ Sinetọ Dr. Uche Ekwunife kwupụtara ma gwa ndị Anambra na mezaya ahụ ha na-ene anya ya abịago na ọ bịara ka ọ tọpụta ha n'oru wee napụta ha n'aka ihe ike dị iche iche a na-emekwasị ha ma lotere ndị Anaocha na ya gbara mbọ dịka o si kwesị n'ihi na ọ rụrụ ọrụ ngo dị iche iche wee mepụtasie mmepe obodo dị iche iche na si na ọ bụrụ na ndị mmadụ tụnyere APC na ha ga-aga n'iru rụọ ọrụ bụ ịgba a ga-eji wee na-ama atụ. N'otu aka ahụ ka onye isi oche nke ya bụ All Progressive Congress APC bụ Chief Basil Ejidike yọrọ ndị mmadụ ka ha dododo gaa n'ime ime obodo ma gwazie ndị mmadụ ozi ọma gbasara APC ma kụziere ha ka ha ga-esi wee tụnye aka ma oge ịtụnye aka ruo n'ihi na ha kwesịrị ka ha bụrụ ndị nke mara ihe ha ga-eme. Abụ m Amaka Onwuzulike maka akụkọ ụwa ABS.